bụ ndị natara nkwado ego iji wee kwado ha n'obere ọnọdụ azụmahịa ha nọ na ya n'Enugwu Village nke Adazi dị na kansụl ime obodo Anọcha dịka emerubere mmiri ji ọfụ nke afọ 2025. Onye nta akụkọ anyị Emma Okonkwo ga-akọtọpụ akụkọ. Okwu ngwa ngwa awachara ya bụ ji onye ji ọkwa chairman nke Enugwu Village bụ ọkaikpe Jideofor Okongwu kọrọ ya bụ iri ji dịka nnukwu omenala ndị Adazi na-eme ma kọwaa na ya bụ Enugwu Village na-emerube ya bụ ihe mmemme kwa afọ ọbụla iji wee nyere ndị ọ na-enweghị ike ọla aka ma kwanyekweziere omenala eji mara ha ugwu. N'okwu nke ya, onye ji ọkwa meyo nke Anọcha Local Government Area bụ Maazị Rome Ibekwe ka ọ bụ onye nọchite anya ya bụ onye ode akwụkwọ kpụtọrọkpụ nke ya bụ oburu ọchịchị bụ Maazị Nonso Ọrakwe tụrụ nnọọ ndị Enugwu Adazi maka ijidesi omenala na ejimara ha ma kpọkuo ha ka ha gaa n'iru n'inye ọchịchị gọvanọ Chukwuma Soludo nkwado ọkachasị n'ihe mmemme ịrọpụta onye ga-achị steeti a ga-emerube na ọ bụ n'ọnwa Nọvemba agba mkpụrụ ụbọchị 8. Ụfọdụ n'ime ndị eji okwu ha agba izu na ya bụ obodo ndị gụnyere Prince Chike Okongwu, Chief Nnaemeka Enebụwa nakwazi Chief Amechi Chukwuka kọwara ya bụ ihe mmemme iri ji dịka ihe na-ejikọ ya bụ obodo ọnụ kwa afọ ọbụla ma kpọkuo ndị obodo ahụ ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịdị na-enyere ibe ha aka maka ọdịmma obodo ahụ. Site n'Enugwu Village Adazi nke dị n'okpuru kansụl Anọcha, abụ m Emmanuel Okonkwo.